Gbam nnọọ n'Orugo Television. Nke a bụ agba a na-akpọ nke na-ewe na gist and gossip. Gbam aga m ewetara na akụkọ ịnọ maọbụ ise kpụ ọkụ n'anụ. Mana ka anyị bịagodo bifo n'oge adịrọ na taịm adịrọ nwanne. Ịmagodo nwanne anyị nwaanyị nke a na-akpọ Kosi Ojiako. Gbam nke na-eme ihe onyonyo na-enye anyị. O wee pụta n'izu ụka gara aga wee dee na Instagram wee sị na o nwere ife na-agụ ya si jidie amakwa m ife na-agụ Kosi Ojiako tulekwanụ. Akụkọ ọzọ nke kpụ ọkụ n'ọnụ bụkwa ụmụnne m ka bụ ihe banyere obere ndọrọ ndọrọ ọchịchị na-asị na apụ ga-etiwasigo n'ọkụlisigo na nke a na-apụgo gaa ya aga na-apụrụ ya apụ gaa ya aga ma na Anambra ma n'Imo. In fact, as a matter of fact, n'Imo State right now a new party apụtago a na-akpọ ndị ahụ NAPGA new apụga. Ụfọdụ na Anambra si na anajafe egolie, ụfọdụ n'Imo si na anajafe egolie. Ya bụ ife wee bụ na ndị new apụga wee na-asị na Willie Obianọ gọvanọ Anambra steeti ya na national chairman ndị apụga Victor Oye ga-eweta ego niile anaghị ndị mmadụ ihe. Ọ gara ịkpọkpọ. Let's go to the top second hour another story. Nke a gosi bụ my top most story mana ka anyị na-ejegodo. Nke a maka nwanne anyị nwaanyị na-eme ihe onyonyo a na-akpọ Genevieve Nnaji ozigbo nwaanyị ka ibie na mgbe o mepụtacha ife onyonyo a na-akpọ The Lionheart. Ndị onyonyo ndị na-egosi onyonyo Netflix wee golie mbodo mgbe ego ọ bụrụ sọkwa ya ndị ọcha wee mesie efu wee tinyezie onye ugo nke a na-agwa ndị na-anọ n'ebe etinyere ugo a bụ ndị ọcha n'aka ebe ahụ nwanne anyị nwaanyị nọ. Ụfọdụ ndị na-eme ihe onyonyo na-enwere ọṅụ, ụfọdụ bụ ndị na-eligoli anya ọkụ. Amarọ m ya jizie ike. Akụkọ ọzọ anyị nwere bụ maka gọvanọ Lagos steeti gọvanọ Ambode. Ama m na by now nọ ma na-asị na ọma njezi ọzọ na ndị nyere ọchịchị na ji ọchịchị. Gbam mana ife na-ewizi bụ na e nwere ụmụ nwaanyị kwada nwaanyị na-eme ihe onyonyo ndị ofe mmanụ a na-akpọ Misia Igbe. O nwere mgbe o gopụtara ụlọ ahụ tute ka a na-asị na ọ bụrụ ọkwa dị ga egotali ya wute ego na amakwa onye ha tigotara wewute ego a na-akọ nke a na-aka ibe ntị na mama akwa akpọkọ m na Mbode mana amarọ m ya dị ife adị egwu ka a ghara ịsịkwa nke ọkwa asịrị amakwa nke Mbode ma na-anụkwa m na-asịrị ndị mgbe wee na-asị ọkwọsịkwa Mbode nụ na-anọrọ asị n'ụwa akago kwuo nwaanyị ụlọ ekweterekwa m mana ife nnọ ka m kwuru n'Orugo Television. Akụkọ nke ọzọ anyị nwere n'ebe wee bụrụ nke ebe anyị na-anyị mmanụ ọ na-ada n'elu na-ada n'ala asị na-atikuleti asị na-atikulation Abubakar Atiku ewinigo primary ticket ndị PDP ya bụ ife wee dejiri amana ife melụ bụ na mana asịrị mana nta akụkọ ma okwu na-ese akụkọ anyị ga-anya n'Orugo TV wee na-ewepụtala ụlọ ka anya gba ọkụ si aga ya bụ ife si eme maka netu ọ dị nkịta 2019 ga-adị kpọkpọ mana anyị na-asị gị n'Orugo Television go and get your PVC.